biko for this picture video ihe na mama mi on eme, that's why inji we si na we me amara my phone m dey down Igbo mụrụ nze m ọzọ na-ekwu okwu na-asị na gịnị mere asị na a na-elu ugolo omeri mana a na-ewepụ ya okoko afụrụ m ihe onyinyo nwanne anyị nwoke bụ Igbo dị asate one of ofu nwanne anyị nwaanyị na-akwado jezi isi na the picture na picture keta ka ma ede na picture nwanne anyị nwaanyị anọ ọnọdụ ụbọchị ọ na-akwado ene ha anya ndị ka ikpọ ya na ọkpachagodi Igbo Siberia then wee see picture wee see na amaki when na gana comment section wee fund na-ekwu na una ama hapụ nwaanyị aka ọkwa dị ya ọ ga-eso di ya wee ba n'ime ene una ama hapụ nwoke aka ọkwa nwunye ka m wetazie nwoke na nwaanyị na ọ ga-eso nwunye ya wee ba n'ime ene tia agbụrụ rụrụ arụ nkwu okita asị na ọ dị eke ike ka m mma ifubere m life mgbe ifu m life onye jọrọ ndị na-eji eke ekwu m ya mara mma m ya jọrọ njọ biko nwanne anyị nwaanyị a nwe picture ka m kpọọ ya na nke abada pedara nke akpọrọ mistake etisikwa na ụdị ya ọzọ tiri gbacha mpe yipụ akwa ajụjụ ọzọ m chọrọ ka m jụọ bụ biko gbọsị ha na-akwa ozu a kedu ndị nọ nwanne anyị nwaanyị a n'akụkụ osikwa ezinụlọ ọ bụrụ na o si ezinụlọ pụta na enere anya na ndị ezinụlọ ya nwee ike na-agbagharị nke a maọbụ nke ọzọ biko unu amakwa na ihe bụ ọnwụ Jehova ime bụ na gị na di gị na-edinakọ n'otu bed na gị na nwunye gị na-edinakọ n'otu anọkata nwunye gị di gị eshikọ ekwu ka eghe ọnụ inu ya gidi afụrụ m ihe onyonyo dị ya okorobịa na ndụ ụtọ ka ọ dịkwado nwoke dị na nwaanyị maka a na-ekwu na dịka ọsọsọ nwaanyị iwee nwee ohere iji eme na pen ka ị na-eji nne m ịmara ihe bụ ọnwụ ịma nwelite nwa iwu ya ka m ji jụọ kedu ndị nọ gị n'akụkụ ụbọchị ịkwara di n'ọgbọ a ka m na-afọzi na nwaanyị nwụọ eskarịkpat na di nwaanyị nwụrụ ụmụnne ya bịa n'akụkụ ya nara ma ndị di ha dị ga ndụ onwe nke njere las ine ihe nwanne ya nwaanyị biri n'ihu ụbọchị di nke m nwụrụ mgbọchị di m izu nwụrụ anwụ nwụrụ my auntie ha bịa na-ewido ife ihe o pentiri n'ihu ha dị bụọ yes mana nwanne my father akagoro nke apụta kpọọ ha na-abụ aka si ha jee n'akụkụ because na ndị berebe ga-asị biko ọ ihu ka ndị abịa igosi anyị onye na-anọ onye di ya nwụrụ n'akụkụ bụ onye di ya nwụrụ anwụ ị ga-adụ maka ya bụ ọnwụ yes biko anyị abụzikwenu ndị Igbo anyị nwekwe na echiche ime ihe bụ na di mkpa nọkata di na agba ọbịa nọkata gbajiri nwụrụ ụfọdụ ga-anakata bịa ebe enyi ha nwoke nwunye enyi ha nwoke nwere ha nakata asị enyi nwoke nna na ebi aṅụgodu ihe aṅụgodu bụ ihe eje n'ime unu onwe unu a ga-etecha nchenye were ngochie n'ihu unu enwezikwere ihe nwekwara echiche onye akpatara ụmụ jezie ike ka a ga-eji wee buru ozu papa ha na-eme TikTok nwanne m kedu onye nọ gị n'akụkụ iwe efu ume ọnwụ na-afụ ụfụ nke mere kịta ka iji eji ọnwụ dị gị ịdarịa abịago m n'anya fụ na ojezi ike bụ mana ị kwesịrị ịma ihe mmụọ n'ebe a bụkwazịa adị m afọ one I am 40 m 40 last year I'm 41 this year ndị makwa mma m ị na-egosi anyị na obi aṅụrị n'oke obi aṅụrị gị nwanne m ihe mere jọrọ njọ ọ jọrọ ezigbo njọ ka ịkpọ ya niile ọrụ onwe gị ise mmadụ ajọ ọsụsọ gị ya ọ mmadụ sekwara gị na post kwaziri ya ka oge ji dị mkpa na ị ga-akpachapụrụ onwe gị anya ma ọ bụrụ na ihe mee gị chọọ ndị kwakọrọ isi ọnụ debe n'akụkụ gị eziokwu ka m na-agwakwa gị nke bụ ọ bụrụ na ewuri agaghị akpọ mbe wee gawa ịlọta nwaanyị ihe m ji ekwu okwu abụrụ gịnị ka m ji sị gị bụ ọ bụrụ na ihe mee gị chọrọ ndị maara ihe ga-anọ gị n'akụkụ ụnụ aghọtakwara ihe bụ iriri ọjọọ gị ọ dị ọtụtụ ihe a na-eme ma ọ bụrụ na di nwaanyị nwụọ nwaanyị ihe akwa ụjọ ada eje ọgbakọ ọ dị eje ụka nwụọ ọ dị eje mitinye ka je ọgbakọ ọbụla mara taa afụgo m ebe mmadụ yi akwa ụjọ wee bịa agbamakwụkwọ mmadụ maka ihe a na-eri eri na ihe a na-aṅụ aṅụ
then enwezi onye na-ebe anya na mmadụ na-amaka aka n'efere na-eri nri ụfọdụ asịwe ya aka ịshansha ọchịsha pashawe ya na-egbukwe n'ụlọ onye kwacha ozu ọkwara ọchụ kwara ọgali kwara ọra akụ na-akpagharị onye ijeziere na nkiye ọsị gị kere onye gbara gị ụchụ ndị gee ntị o ụchọkakwa ụchụ bụ ụchụ ndị mmụọ gbara until you do the needful. I tell you and I quote you, until you do the needful, ọ dị na nwoke ọ dị na nwaanyị onye akpatara ụfọdụ ga-eji anọ n'ụjụ ụmụ nwoke yipụba ha kwụju nwunye gị buru nwaanyị na-ara anọ m na-ajụ ụmụ agbọghọbịa na-ejekwu ndị anwụ ndị aka na-agba mkpe kedu ihe bụ uche ụnụ ị na-eche gịnị chetakwana ọbụkwa ụbọchị egburu ka o ji ada yes ndị ụzụ tụcha aja bịa kwaba di anyị mana ya onye di ya nwụ nọ n'ihe ụfụ ndị mdekwe ị ka na-eme otu a ụmụ nwoke dịkwazi eme kedu ihe ya pụtara na wide ehi abi ọ gị bupụtara onwe gị ihe dị horo ogoro ọ zụọ na n'ahịa abịakwaba ibutego mana ihe na-ebe aka mgba gị bụ jee chọrọ ọkwa ịfụ iri zudo ohu na ịbapụrụ ọfụ ịchọghọ ndị bụ mmadụ gbuo onwe gị kirikiri you are doomed. Esekwu ka nna agwakwa gị afọ m ewido ụbọchị a ka o yi aka ọjọọ efu ya o bu kọtes n'ọkpa ọ mụ kpọrọ ya si ya nara oficha ọsị m na ya ama akwa ọ bụrụ na ị mara ịjụọ mmadụ akọwara ya ụfọdụ na-akakwa anyị na-akpasị ọnwụkwana ihe a na-anwe ihe kọtes a mensi ya madam dịghị nwụọ tee kọtes unu a ga-emepe ọnụ gwa ụmụazị nke bụ eziokwu nwunye gị nwụọ ọ ga-atụba nya ka ị maa ma ndị mmadụ ga-ejikwa anya ọma fọrọ ọtụtụ n'ime ụmụ nwoke bụ ndị na-eme nwunye ha nwụọ ga-eme emekpa akpa iyi akwa jọbụrụ ọnụ problem iburu na nwaanyị rabara enwe ike after 5-6 years ndị a na-apịara gị ozugbo jee na biko ka uche anyị dịnụ ka anyị si ebi ndụ ụfọdụ sị enwe nke nwekwara sị na ọ dị ka ọ nụrụ ekoromoto man madam ka m jụọ oge ọ bụ nwunye nwanne gị nwoke mere ya kere ihe ga-ekwu so nwaanyị ka ọ bụrụ na nwunye nwanne gị nwoke mere ihe a madam kedu ihe ị ga-ekwu maka na nwanne gị kịta maka na onye ọzọ ka anyị kpọọ ya na ọ bụ na di your sister na ọnwa nwanne gị nwaanyị nwụrụ di your sister wee see picture wee mụọ na madam kedu ihe unu ga-ekwu ihe ọbụla unu tọrọ n'ụwa ga-abịaruo na mgbe ekwugo m ya otu ọbụla ị dị ụdị nwunye nwa aka Chineke ga-eji kpọrọ gị aka yes ị na-agba ọsọ ifu abe ihe ikpe mkpere nwanne ụnyaahụ mara na nwunye nwe ya na-agba n'ezi nwunye nwe ya wee sị nyanwa na onwe ya na ya nọrọ ị ga-eketa ya otu iji ndị a na-egwu egwu ọ dịghị onye bụ ala nwe mmadụ ha amaghị gbakọ ụbọchị mgbe ha na-anya fụrụ ụbọchị ga bịara wee apịara ụdị gị pịa ihe ozugbo and the next thing ọzọ bụ nwa gị nwoke bido raba ndị nwunye mmadụ n'anya gị na-abụ n'ogodu wenete ayiye ha ga-agbakpọcha gị anya n'anya gị na-abụ ka ị ga-anọ ya ọ na-eme yes then mgbe nna agakwazi ebe mgbe ụfọdụ ụmụ young girls na-anụbeghị di osukwekwe n'ihe a nna ha ekwe she by herself because her husband died ụfọdụ ejekwana adekpakpa na echi enwe relationship gị na mmadụ dị close otu onye screenshot kwa na send kwasị the boy is not her husband ọ ga-emechu unu na-ekwu anya unu ama na oburu niile ka a na-ekwu okwu oburu niile ka a na-ede zụnye nwa gị oburu n'ime you must not comment on social media you must not like. Yes. Ị na-eme ona ị na-enwe aṅụrị nne m ọ ga na-eme ona ị na-enwe aṅụrị na nwunye gị nwụrụ nwanne m nwaanyị na-enwe aṅụrị na di gị nwụrụ enwe several ways ị kwesị iji wee di ọnwụ nwụrụ mgbe nwa na-afụ ụfụ ị mara ihe ị bara maka ọ bụrụ na ịghọta ihe ị bara mgbe akwacha ụzọ ndị mmadụ na-asa mgbe aka ị ga-akwa di eleo oke ịghọtaghị onwe gị ọnụ ga-afụ ihe unu mere onwe unu ma nwoke ma nwaanyị maka na anyị bụ ndị nne na nna echọzi egwu ụmụ anyị bụ eziokwu ihe ọbụla bụzi na ọmaala ị mara ihe ọnwụ gbara emechaa jee na ezinụlọ eburu ụmụ okorobịa ụtọ wee dọị n'ala ka ịgwa m ka ọ ga-esi dị ezinụlọ aka jee na ezinụlọ nwa ha nwoke ma nwa ha nwaanyị nọkọta gbabiri n'ike nwụọ gwa m ka den gị nwa bụ nwaanyị na-ede na comment section ahụ ọ bụrụ na nwanne gị nwaanyị di na di nwanne gị nwaanyị wee na-eme ona kedu ka ya ọmụmụ dị ndụ kedu ma ụmụ kedu ka unu ga-esi fụta ya kedu ihe kpatara na ndị mmadụ enwe ike imepe ọnụ gwa ndị mmadụ ihe bụ eziokwu ị gaghị emepe ọnụ gwa m si no don't do that ịmakwa ebe ọnwụ ime ebe iluzu mmadụ na-apụta in the family dị mkpa edinarụ
Imani enwezuru no gabu a light of the family mo oge take 25 years or 20 years in what light ya again. Onya kpatara mfundi na take life very soon saying you sorry for you. Yes. Nemi ma John ege otu yi no kita ibugo a second class citizen ka wetu oga anya na akịghọta onwe whether me muru ofu nwa me muru ụmụ na abu bo digi we gbabi e ka dị young ya bụ battle between you and your chi. Enwe ndị muru ofu nwa ha nọtazi di ruo ta I'm not wishing you bad but ya na akọwara gị be ihe ejekọrọ efu. Enwere ndị ada dị ha nọtata ha nọtabedi. Picture gị efu na-aga viral kịta ụfọdụ oge dem internet no dey forget. Onye akpatara ihe ọbụla ị na-eme dị very careful. Ye nje ekwu ihe akịta bụ ụfọdụ n'ime anyị nwekwa ike mara ihe dị n'ụwa bụ mụ ata mụ wee chi. Ụfọdụ si na onwe ike ọ bụrụ ụzọ gị nwa si edi ihe na-esiri ọ na-edi ọnwụ ihe a pụtara ke ya pụtara. For I say, why must we read meaning into it? Diokpara nne gị gbabiri n'ike nwụọ ka nwunye ya bịa ma otu a. Yes. Nwanne gị nwaanyị gbabiri n'ike nwụọ ka di nwanne gị nwaanyị bịa ma otu a. Then ada nne gị gbabiri n'ike nwụọ gị nwere onwe gị na-akpa ada nne gị eme ma otu a. Unu ada ebu ụzọ n'anya n'ifu na na-eme something. Nwanne anyị nwaanyị aka bụ obere nwa ọ ka nwere long way to ọ ka ga-enwe aṅụrị. O wee buru ebe oyi akwụju kedu na-egosi na ị na-eri oju. O nwee ike n'ime onwe gị na-eri oju mana ya na-akọ gasị na ị na-enwe aṅụrị. Afọ comments sị na ọ na-enwe aṅụrị maka na ọnya bụ di ya. Unu emezi n'ihe ga-eji wee na-enyo. Ana m agwa ya ọtụtụ ndị aja. Unu ebizi na ndụ ka gasị na unu na-enwe bad motives or bad agenda. Enwere ọtụtụ oyi ga-eji wee dị ụfọ. Ihe mma agwa gị bụ ihe mma agwa nwa m na eme anya n'ihe mechara m ana m maka gịnị mere. Ihe nka agwa gị bụ ezigbote okwu. Di gị nwụọ chọrọ ezigbote mmadụ debe n'akụkụ gị. Ọ bụrụ na mama gị na di gị na papa gị ka dị na mama ga-ama nọ gị n'akụkụ. Chọrọ ndị ezigbo mmadụ di ha nwụrụ debe gị ọ ha ga-agba gị ngwasio na-ame ngwasio na-ame ngwa. Gịnị mere iji eweta anyị pensụl chọọ mmadụ dị ị na-akwado. Gịnị mere ụmụ nwoke a achọrọ ma gị nwa bụ nwoke gịnị mere gbasara na akpa nwunye gị ịdị anakata mee fọki gịnị mere ime ha otu a fọki agbụrụ lara n'iyi nwụrụ anwụ. Unu enwe ike inye nwatakịrị dara na-enweghị ihe ọmasị ya nne mba emezi n'ọzọ nwasị otu a mee ya. Unu achọ ka o ruo nkwa ndị o rujuo nku a nsogbu adakịta onye ọbụla amị n'aka amụ ka eju. Onye ọbụla kwanyere onwe ya ugwu maka mkpụrụ ọbụla onye kụrụ onye a ga-arị. Ihe nji ekwu ọtụtụ ihe a m na-ekwu bụ mụrụ anya na ala inwe ike gbasara gị onwe ike echi ọ bụrụ gị akwa di echi ọ bụrụ gị ga-akwa nwunye. N'etiti ndụ anyị nọ n'ọnwụ kpakọ onwe gị ọnụ jidoro onwe gị oso ọ ga-abụ ịkwacha dị ile n'ọrụ onwe. Afụrụ m onye sị na till death do us part otu ọwa igoro di ya aja niile na-enwe ezi ejikọ ya na di ya nsị lele ụbụrụ lele mmadụ. Biko ke ndị na-amụ dị ọgbọ a dị biko mkparị mkpụrụ na-amụnye ọgbọ a n'ime. As long as na nwanne ya nwaanyị a ka bi n'ezi aka na-aza fadịmadịma nka na amị ya na-arụ mana ife mana quote me anywhere. Ọ bụrụ na ọ chọọ ọkọ ya enwe ejikọzi na dịma na ogbubie ụda akpụchi ya ngọ egbubie ụda na mmụọ ozi onwe ya ga-ejikọ ya na nwoke a na ndụ ike sọsọ ụmụazị ya. Ọ na-ama na marriage is spiritual. Yes. Marriage is spiritual. Onye akpatara onye anụrụ n'Imo steeti je ide mmiri ọma na-egbuzi eke ma ọ bụ onye anụrụ ba ata nkume esu nje aba amuju kedu ya mgbe edere gaba ụmụ ndụ ba ama ndụ ba na-adị ịnakọta anụ ọhịa ebe a gị bụ igbu eke ma ọ bụ ebe ịgba n'iro ara na ihe furu ewere. Onye ọbụla kwanyere onwe ya ugwu. Kwanyere onwe ya ugwu. Even ije n'ọtụtụ onwe obodo na Enugu Ezike na ịkpacha ha dị na bife ibido ime ọyị na ị ga-egbu ewu. Amara ha tụmara ewido na-agwa m ya na ihe nwere ego ya ji emu dị ewu mana ya akụghị efu ya ezi na I don't know. Unu epuchuz na ndị mmadụ tudi mmadụ igbu onwe ya na ndụ a. Nne biko ọ bụ na 3 months ka ndị be dị gị na-akwa ụjọ pịa onwe gị ka pịara akwa ịkpacha ụjọ
ipucha akwa ụjụ gị nke ma ị chere ịgbafeliwe gị iche ịgbafeliwe fereferiwe gwe gị nwa bụ nwoke na ịchọghọ ka iyipuchara nwunye gị akwa ụjụ iche ife efe na you go tire mana ndị a na-ebibido ịbọnụ sham ha bido ịbọnụ sham ndị niile a na-eti ya ọpụ onye ọbụla ga-anọbe ya o ma ebughị eje ebe elu ma ebughị eje enu ebughị eje a ọ gị ga na-eru ofu ya time resources gị nwa pịa onwe na pịa. This life is governed with principles. Iburu onye Igbo ibu onye Igbo bụrụ onye Hausa ya kpatara nwanne gị amara mana onye Hausa nwanne gị nwere ike idina gị tisu normal onye ọbụla fie buru igwe n'anya ụmụnna